Igbo bụ Igbo, ekene m unu. Mụnwa bụ obere nwaada Chimapụta Nwoye bịara ịgụpụtara unu abụ nke Maazị Obi Nwoye dere. Isiokwu ya bụ onye nkụzi. Ọnụ gị dịzi nzu nzu, mana o nweghị nzu ị rachara. Ọ bụ nzu odee ị kpa n'aka were ehicha ọnụ mgbe niile. Nke onye na-abụ gịnwa na-achịkọta ya. Ụfọdụ ndị gara n'aka gị na-abụ agụ, ụfọdụ ijele, ụfọdụ ugo, ebe ụfọdụ na-abụ okpu maọbụ ọbọgwụ maọbụ nchịchị. Ihe dị n'ụbụrụ gị ka ị na-ekesa. Ya mere ụbụrụ gị ịchị ọkụ ji dị mkpa. Mgbe ụfọdụ, ị kụzichaa ị gbara aka maka na ị tụbeghị obodo n'anya. Mana adakwana mba n'ọrụ ị na-arụ maka na ezigbo ọrụ anaghị ata nchara. Uru ya abịaghị taa, ọ bịa echi. Ka ọ dịnụ mgbe ọzọ.